n'ụwa anyị ga na-ayọli ụwa maka na onye nwụrụ ọbụna ibe o mere anwụgo. Eyi m ike mba n'ọka awa ike mba n'ọka alụsị ofufe ine ike mba alụsị ofufe ide na-aza eke dịka na-abọlụ mkpụrụ n'ụba onye dị bụ n'ike mba ọka gị na-egbu mmadụ. Ọ bụ chi Kirisian Chukwuezugo ọzọ eze n'ọka ka ọ dị ike mba n'ọka n'iya mụrụ ya ka esi nwaanyị ya n'ahụ maka na nwaanyị ya na-eri ọdịmma. Nne ya bụ Jofiri ọzọ eze nna m ideji ogbugbu anyị ekene ideji ogbugbu n'ọka ka anyị nọ ezi nna m ezi nne ya bụ Chief Mrs. Constance Ekebo nwa ọzọ eze n'ọdụ na onye mma mma agbala niile ya ezi nne m nwanyị Ebike mba n'ọka mụtara ogbu ọmalịcha nwunye ọ na-akpọ Chief Mrs. Ifeoma Edith ọzọ eze nwanyị Madam Ozodieme ngala kwesịrị nwanyị ezigbo ebe Nathan nwoke chukwu na mmụọ ogbu ọka Nathan ụdị adụlụ m na ngala kwesịrị bịa ọhụ na ya ka na-akpọ gị oyimike mba n'ọka
n'ụba bụ Rainbow Hotels Nigeria Limited gozo bụ Lion Technology West Africa Limited Nana Lion Estate Developers Nigeria Limited Kino Budioka Yoga Holdings Nigeria Limited Yini Kemba Melabaka Akulu Bomwele Rika Wani Yikemba Oka President General Oka Amalgamated Traders Association of Nigeria Oka Amalgamated Traders Association ndị Chanazo Abian Oka Ikemba bụ member Asmata nke Anambra State Ikemba bụ obu n'ime ya Mani neke chiwechie nye Ikemba Ibe chichie Ikemba bụ n'Igbo Meloka Onyeli scholarship aghala ndị onyele aka n'ọka abalị ụba maka na ejiri ọnụ etinye azụ n'ofe Ikemba alụsi ofufu ide na Ikemba onye na-agbọlụ mkpụrụ n'ụba Ikemba dịka a na-ajụ obodo abịago Ikemba utu nkịta bụ sọ ọnya Ikemba utu dịka na-atụ aga ime Ikemba eyeyo Ikemba Ikemba n'ọka Ikemba n'ọka alụsofu ide Ikemba University na Sokoto Masudaru
Ogbuefi na anyị na-akpọ gị Ogbuefi ezi nwa n'ọka gị ka ọdụ na-akpọ ya bụ President General Ọka Development Union ndị ụka niile si gị chili gaba na bafụ dị n'azụ si mụ kene Conrad Ijazi onye agba nwoke buru ụzọ n'ọka nke ka ọ bụ Chairman Nigerian Labour Congress Anambra State Chapter Conrad Chief Honorable Obiora Nwaibeko Obiora Nwambiko gị ka anyị na-akpọ Oyimideji Ogbugbu n'ọka na Director Ugobik Investment n'ọka Aidego Oyimidego ya dụrụ m ka mma eyi ahụ Oyimika Mbanoka Oyimika Mbanoka Oyimika Mbanoka Oyimika Mbanoka Alụsofu na ike mba ayo Sikeli Decency, Madam Nanya, Madam Decency, Rumu Chaludoyi. There's a woman near Chibok, one says, Chibok, Nanya, General Manager, Lion Technology, Nigeria Limited. Ezigbo mmadụ bụ ọkụ ịra niile Chief Senator Benin Obi alụsị ojele Igbo n'ọka onye jide nwata wenye ya aka enu aka lobi ya elo o wetuo onye nwe ibe Obi ọ bụ ibe Chukwu gwuru ga-eme adị na-ekene kweli apọsụ Peter Mbachi Nwanekwe ọdụ eze nwa mmadụ n'ọka bịa n'ụlọ adịdo eze nwa mmadụ n'ọka bịa n'ụlọ adịdo ya bụ advisor to Benin Obi Obiora Nworekwu Obiora Nworekwu Amandi n'ọka na Amandi President Ọka Youth Congress Omelimma ga-eme n'ọzọ ndị ka anyị na-akpọ ozigbo nwoke n'ebe ndị executive members ọmata ọka ndị ọmata ndị n'ọka na anyị na-akpọ Telimoka bụ ọbịa ọchịagha nwanụ ndị ọka ji Telimoka bụ ọchịagha ọka na anyị na-ekele gị Chairman Managing Director Trace Hotels and the Communication Nigeria Limited Ozimu kene His Excellency Chris
nwabeze ngige ka anyị na-abụrụzili ọnwa ezi mma gọvanọ ndị Anambra steeti ọnwa na-alọbịa onyili mma gbara n'ọka adakata abụọ bụ Igbo land nwabeze ngige na anyị na-ekene gị ọlụomi na-alụ na Anambra steeti ezi mba ukwu dị ka onugbu ndị mmụọ ngige egbochi isi gị ya egbola ezi anya ọfụma ezi m ogidi wee jebe Abata Eton ọbụna ngige alụsigokwa n'ezi si Ọnịcha lue mpọ ngige alụgba adọgị ya si mkpọ lue nnodi ngige alụsi gị ya ya ka anyị wee kweta si na ngige na-eme mma ọ na-eme mma ọ na-eme mma ọ na-eme mma ọ na-eme mma onye chi ya mma ọchị ya ugboro na-abụ si rapụzie ngige ka o mere once mmadụ bụ His Excellency wabụgolu His Excellency forever o nwere ọkụ na-abụ Chukwu gwọrọ nye ngige n'aka unu gama na ngige na-ekwu ọ na-eje ụka nke izizi bụ awụchabụ mbụ Kiliana nke izizi bụ awụchabụ mbụ Kiliana ebu ka isi eli ngige na ọgwụla ebe ọgwụ nke ịbụọ bụ awụ edibusi ọdịrị ebido mene ngige ma dịkwa ndụ ga-egbu idigo ma na-achị ibe na-ekele oge tuchukwu ahịhịa ndị Malaga Spain ka anyị na-eme ka anyị kpọwazie chi onye ọka mmadụ bụ ife mmadụ ukwu falo bịa dụrụ m na Malaga onye m mmadụ uke nwee na mmụọ denyi mmadụ uke na mmụọ ka anyị na-akpọ papa mgbe na Igwe Dike sekọndịrị skul mmadụ uke nwee na mmụọ bịa Joshua Nwofili na mmadụ ka anyị na-akpọ Ebube Dike na Malaga eze ndị Igbo na Malaga niile Michael nwanna gboo ụgbọ na Malaga olu n'ilo dị Igwe nwee na mmụọ ilobanụ nọ na Malaga na ọdụ na-agbọ gị oyimụ nna onye lọji bịa Ugochi Malaeze bịa n'onye lọji ahịhịa Masiwele eze na Malaga oyimụ Masiwele eze na ọdụ na-agbọ gị Olumemeke nwe mmụọ okwu eze mmanụka bi edulu mụ eze mmanụka n'obi na Malaga Tochukwu Sisili na Malaga Uchenna ya nwoye mmiri na-ezolọra na ibite edulu mmiri na-ezolọra n'ọgba na Malaga Solomon eze na-aya ya ọwa Enugu steeti eze na-aya ya oge ochie ụfọdụ na-aza eze ọzọ na ụfọdụ ka na-aya ya Tempo Madrid na Spain oyimomenife na Malaga Roderick Mogondi n'Ọka Odira restaurant na Malaga Odira
Yasi Unadi Okeke Monon people Baloka Oko Tani Nebo unknown Keduzi Nikosi Wafulwo Onye Tuzibe Muni Yemo Odiko Muni Vini Obodane Koruko Nankiti Noburu Ubo Oyimika Mbaloka Oyimika Mbaloka Nigeria Limited. Vicky Mo Investment. Nigeria Limited. Ugamanunu Kingdom. Ugamanunu Kingdom. Ugamanunu Kingdom. Ugamanunu Kingdom. Abia.
chiri na-ebia na-ekwachi gba gburugburu o mezili ụlọikpe ndị ekwachi n'ihe mkpuchi dị n'isisi comfort mgbe n'iru agbala ka ibie mma mama mabụ ọmụlọ ya ndị Victor nyere aka n'elu ụwa bara ụba Victor o nyere scholarship aghala Victor ọ gbapụrụ mmiri ka ndị mere ndị egwu achị o jeli sitiriti light aghala n'ime ndị mere egwu achị Victor nwambe n'iru Oluchukwu zitere n'ọgamụ ụkpalụkpa kama na Victor bụ nwatakịrị nwayọọ ka o ji aga okwu ejila nwayọọ na-esere okwu oyimụ Victor nwambe n'iru ịrọgbalile ezigbo mmadụ agbaka Kotonu na Benin Republic Kandubeke nweji atụ eke ya achụpụ dike n'iru egwu ọ na-ana azụ wee na-ekiri onye nọ n'etiti ọgbaghị okiri onye nọ n'iru no time to slate ozi m kene ezi oyi ya onye m bụ na-eru oke bụ ezi nwanne m
Chief Onochie Douglas Onuora Mayor Kemule ọzọ onye mmalite ga-eso emelie ezi oyibo Onochie Douglas Onuora ya ọzọ onye mmalite ga-eso emelie Mayor na Mulerio Mayor bịa Mayor Ibedichichi Chief Kiletus Akalusia mana swanya li waskinachi o waskinachi o Chief Ameko Somma omemma na mwa wulu omemma na mwa wulu onye mma wulu ọkpọkpute akaji akụ ofu Enugu steeti o ozi mụ kene nnukwu ayimu His Royal Highness Chief Godwin mmadụ Igwe Mgbakwu ọfụ Mgbakwu Kingdom ọbalimu alụsị ifuru na-achị ọbalimu alụsị ifuru na-achị ọbalimu alụsị ifuru na-achị Oyo Osimukene Chief Sodi nwonye so akuruluwa n'ihi akụ Sodi nwonye so n'anya kene Osimukene kwue Chief Bernard Ukwu alụsị kwulu onye na-enye eli Bernard Ukwu Odogwu onye kwulu mmadụ mmiri alụsị kwulu onye na-enye eli wọgwụ aja alụsị mgbọlọgwụ gbachitelezi nke na-ego onye ọbụla n'ukwu olu mgbe Odogwu Igbo niile enu Odogwu Igbo niile olu mgbe Odogwu Igbo niile obebe na n'ukwu eku na aka n'ele ihe efu na aka n'ele isi na-egbu mbọsị ụka gbue olu mgbe Odogwu Igbo niile kama na-ekwu ekeri arabu Mbane-ekulu nyeze wakalanya Ekwenikebunamu Mbane-ekulu shikafiye Mbane-ekulu shikafiye Mbane-ekulu nyeze wakalanya Ekwenikebunamu Mbane-ekulu shikafiye Mbane-ekulu shikafiye Mbane-ekulu
onye eze ọgaranya ekwerike bụ na mụ onye eze n'Enugu onye eze n'Enugu ka ọdụ na-agbọ Alhaji Shikafi Odogwu ọ napụla agwụ ibe agwụ kwụ n'ọnụ Chief Honorable Chuma Nweke na Nkanu ka ọdụ na-akpọtụ ụlọ onye napụla agwụ ibe agwụ kwụ n'ọnụ ụwa ọvụ Nkanu Chairman Global Resources Enterprises Nigeria Limited Chairman Global Farms Nigeria Limited Chuma Nweke ka ọdụ na-akpọtụlụ ebe kwue dịka okwukwe ụgbala ụjọ ebude dịka okwukwe ụgbala ụjọ ụgbala ibe ọjụrụ ajụ ayaya ọma nsogbu ori mmiri mgbe na-abụ na alụmibe oyimụ Chuma Nweke ọkike emela ajadu ụmụnye ajadu mma okulu ebele ike emela ozu ewu ụgbọ onye ọkụ elie eyimụ Alhaji Shikafi ya memuwe Mbalekulu Shikafi Mbalekulu Shikafi Mbalekulu Shikafi Mbalekulu onye eze ọgaranya ekwerike bụ na mụ Mbalekulu Shikafi Mbalekulu Shikafi Mbalekulu onye eze ọgaranya ekwerike bụ na mụ Mbalekulu Shikafi Mbalekulu Shikafi Mbalekulu onye eze ọgaranya ekwerike bụ na mụ Nweke mma nkọ nne ya bụ Chief Nwagbo Nweke Eze Udowa ọfụ Nkanu land niile mmiri na-ezolo ọra nke ọzala ka anyị na-akpọ mmiri na-ezolo ọra bịa zolu m nke mụ nne ya bụ Chief Lọlọ Grace Nweke abụmụlọ ọmụmụ Grace Nweke nọ ọrụ nne ya bụ Chairman Managing Director Kosi Hotels Limited n'Enugu ọrụ nne ya bụ Nweke bụ Petro Enugu Butchers Association nne ya nwetara ogbugbu na mma n'Enugu Nweke mma nkọ n'Enugu gba gburugburu onye nne ya kasị akasị emesịa nwa ya ga-akasị mfu ya duru m onye nne m Mbalekulu Shikafi Mbalekulu Shikafi Mbalekulu onye eze ọgaranya ekwerike bụ na mụ Mbalekulu Shikafi Mbalekulu Shikafi Mbalekulu onye eze ọgaranya anyị na-ekene Chief Ikemefu na-enwe ibeke oyim ayaka n'ugbo ayaka ezi oyim Odeji bụ mmụọ ya robu ụbịam mere Odeji nje wee bụrụ mmanwụ ndeli nne m ọgba ayaka Igbo niile eberebe ebuwe atụbịala ọchana na mmozi okwu dali mba Odeji abịa Chief Ugochukwu Nweziakụ ka ọdụ na-akpọ Omenuka Akụwanụ n'ugbo Managing Director Montag Nigeria Limited kedu nwata na-ayọ eze n'ụfọdụ na-azọ eze azọ
International Limited Osimukene Eziwannie Unna Biazo Wazata Owu Budike na Kanubia Nodu na Boti Ewe Budike Yimuna Nanka Wanya Mosa Maketi Nino GVTOT Moto Onwa Ventures Noka Yegbe Malinigwe Ofe Mmiri Yendi Igwe Mulumu Unu Ebufenemu Unu Ebunemu Kanchua Unu Ajuju Igwe Madu Napoli Kirisian Upa Unu Napoli Ezele Nwego Nuga Ngwajua Onwere onye Igbo ga-asụsị abịa Sisi egi eburu Kenyi eburu ukwe Ụmụnne m ezigbo ụkwasị na-asị egwu n'ihe Unu amara na Kirisia na ụba odogwu Onye akarịsịla Anambra steeti maka gịnị agwụ nwere ibe ọ bụ n'ọnụ Kirisia na ụba bi nwanyị ọnụ nalị ya ibe ọ bụ n'ọnụ Kirisia na ụba gbaji agwụ aka nala agwụ ibe oji n'aka Unu emere demonstration unu ka na-alụ ụka unu amara ọnụọgụ odogwu ụmụnne m emezila si n'ọkọmiti n'ofensi ndị asị mmadụ emere ya arrest na ya magburu ọsọ wee na ya ọtara iwu eje nga Kirisia unu amara ọnụọgụ odogwu ụmụnne m onye jere igbe ka igbe na-ebu Kirisia na ụba odogwu ka ngwa unu kama na ike isi nsi na-abụkwa n'ezi onye bụ nwoke oge mụ bụ ọnabe na-emesi ụwa emesi dike nweghị ndiri ike okele ana n'iyi Kirisia na ụba anụ ka ide eyi na-asa eke Kirisia na ụba ogbugbo ụka na-asa ọra abịago nduma alụsị mbụ ya ebu ya oke alụsị eberebe ya duru m habia Imani Wulu Shikafie unu eturu ya osimiri Kirisia Wakili ka na-awa ọkụ ugboro na dike nweghị ndiri ike okele ana n'iyi ọnwa bịa were ilolo ọnwa